Mama Chimamanda, Soya, ụmụaka anyị na-agba ajọ egwu. Ụmụaka anyị na-agba ajọ egwu apụtarịa nwa. Ọtọ Nneka Ọkafọ, Lọlọ Promise Nnadi, yes, were agawa, egwu Nneka Ọkafọ, onye isi ụmụaka anyị. Onye mụrụ ụmụaka? Onye mụrụ ụmụaka? Onye mụrụ ụmụaka? Ezeke dọkịta Okoye nwanne dị na mba Chukwu ga-agọzi gị. The champion of the line is here.